special. Mapamumo were ndị nọmba shi egwu rock setila. Tanchijoku gojile. Da sema morokoda, owo onye ezi. Okrobe se ho kanoro komunike kafe muze egwu teke na pepa gugu ya. Shagama. Owo egwu rock were anyị. Shime nage. Owo enye henyenu henu. Ine Semuroroko. Yage se panoroko. Ande we zabia dola. Semuroroko. Asimande we zabia dola. Semuroroko. Eguroko were anye bidonna. Semuroroko. Janu semara muroko. Owenye henye. Umo were anyile. Semuroroko. Eguroko were anyi. Amaya we gwejeri odiri. Semuroroko. Eguroko were anyi. Amaya we gweja doma. Semuroroko. Janu semara muroko. Semuroroko. Semuroko. Asemara muroko. Semuroroko. Ashimande we zabia dola. Semuroroko. Wambe wigwe. Agadu rezu aya. Semuroroko. Brakano shoes on one name. Ehono nya pade buya. Semuroroko. Brakano shoes ale. Ashimonya pade buya. Semuroroko. Kano mwane gile janya shigi shebu roke bidonna. Semuroroko. Uroko uranye. Ashimenye henye. Ejaliba mama. Ulebe pano. Ulebe. Ashimejeliba mama. Semuroroko. Wambe wigwe lelowa. Agadu rezu aya. Semuroroko. Mama rumu kuri okuduru ya biadola. Semuroroko. Janu semara moroko. Semuroroko. Eguro weranyi. Semuroroko. Ije gole. Semuroroko. Na ona nume. Chije go pampari. Semuroroko. Chije go pampari leluwa. Opide go pankori. Semuroroko. Yoku bane go nebum. Obenye serono da. Semuroroko. Akwapa hoganya. Okani papara la domike. Semuroroko. Umo weranyi. Janye para la domike. Para domike. Semuroroko. Aja izogbo mo leluwa. Obi wanne kwanya. Semuroroko. Aja izogbo mo da. Ehuna shobi wanne kwanya. Semuroroko. Adomo weranyi. Semuroroko. Adomo weranyi bi akerela. Egwu roke bidonna. Semuroroko. Chimenage. Imuhena chami. Modo weranyi. Semuroroko. Modo were chisedere machinde shiruku mama. Semuroroko. Onde muroko. Obo modo nekede ndere ma. Semuroroko. Modu shina boshi biamanu. Egwu roke bidonna. Onde muroko. Garia. Ashimande we zabia dola. Semuroroko. Modo bibi ndere ma. Semuroroko. Probo bibi biamanu. Kokobo ya bori mala. Semuroroko. Christian Chagoro. Roko be shedile. Organizer mama. Iwo je mama mode shedi anyi. Semuroroko. Mode shedi ndere ma o. Kokobo ya bori mala. Semuroroko. Kokoma Jesus abori mala. Chige guro ke bidonna. Semuroroko. Janu semara moroko. Semuroroko. Ihuno ko adude munula. Chige oke nwanye kwela ya. Semuroroko. Oke adude munula ne. Oke nwanye kwela ya. Ine. Semuroroko. Wamsapo. Ngwa ijama usa o. Semuroroko. Wanyana oneluwa. Chige onwekwara nyojeme. Semuroroko. Mana jema na la mori. Jebola nwanne. Semuroroko. Abo mi jinya chuka se pocha neji chage biamanu. Ochiri ozo wana ofimode. Koko mapare mala. Nda chuka sile. Chagi semara moroko. Semuroroko. Dede chuka si semara moroko. Sheguro ke bidonna. Dedu ofo bibi. Ndo chaje meme. Abo manu woman negele. Semuroroko. Oge nege biamakpala. Sheguro ke bidonna. Yecho de ndoke. Ademeje manue. Semuroroko. Agbo mosi France. Mosi France ile. Semuroroko. Ogaba nemda. Sheguro ke bidonna. Semuroroko. Yesu mo probia na Morocco. Sheguro ke bidonna. Semuroroko. Onu ne kura hale. Okura hale. Semuroroko.
we mana jemana lezobo jebola ndenime emeje mono mambo mande meje mono na lezobo shano biama o omo sanga izu nwanne 8th grade ye ademeje mono biama Semuroroko izu nwanne 8th grade ndemeje mono na lezobo nwanne 8th grade mambo mahadi mani ye nejime Semuroroko abiola nejimo koko nwa Jesus abori mana osanga kikano yejogo ndo bibiye kakrabia man nejimo Semuroroko ajara diwaro mmiri ma yeja kakuru mmiri adimara mama chief mo chief onwujurule Semuroroko aluma wa no bezo bokoko boy akore mana Semuroroko osandu koko kelela o osalai ko besi ma mi se pana keja kunkoga yo besi su kan manage de meje mono ti shiroko owo ko bezo bo agala owo mo para nyome panarama acheja kaposhare onye rukwa na ngamano nwuru bravo ya jemahia washehu ya chirime na nwe story da onye makuru onye ogi wechi onye were kwa nnukwu deli mahia shailu kulanda ya omara na manne ya nonga ni onye nne ya jira ha yobe ama shanda ya ijikwa ne bigwa bo onye ocha onwe ebola n'onye jemonu onwe ebola onye mahia rema onye gwomela bano ya onye gwombiko bia ngamanu lebe onye nwụrụ anwụ enyi m ọkwa ngọ na-ebe onwe ya o onye gwomela bano ya adịghị igbo onye nne ya nwụrụ anwụ Onwebola n'onye mamamo Onwebola onye mayari mma onye gwomela banu ye onye gwombiko bịa o ngamanu lebe onye nwụrụ anwụ enyi m ọkwa ngọ na-ebe onwe ya o onye gwomela banu ye arịrị bolo onye nne ya nwụrụ anwụ ụgwọ ụla rukwa na nga amụrụ nwa na nga nwụrụ anwụ ụgwọ ahụ na wopiri na jọcha shagama nyebe makwụna onye bemara na chi ya ndato ne ka ụgbọ echi ọnwa gwakwa nnanya ọhụhụ nye nwere ike disappoint ya ejila m obulo ye rana ochi ọnwụ nne shigbalike adọnke ya ama ya onye oruberela mbọ abụra n'ụzọ onye ọzọ yari ya panu gwoku onye gwela bano ya alileli mo onye nne ya nwụrụ anwụ jai ye nwere nne lechekwa nne ya agwala m ndị mmanụ chi ọnwụ nne shikwara ike achileja ahụ n'ọnwụ n'anya ọhụ na mamala ya akwụkwọ eruo na kọtụ majumihe ojigbo mama m ọha nọ nga agbala mmadụ ka ulerigbo onye nne ya nwụrụ anwụ ụwa dịkwana uche ọnwụ egbola n'onye jemọnụ ọnwụ egbola onye maya rema onye ugwu melaba nnu ya onye ugwu mbiko bịa ngamanụ n'ebe onye nwụrụ anwụ enyi m ọkwa ngọ n'ebe onwe ya onye ugwu melaba nnu ya alịjegbo onye nne ya nwụrụ anwụ nwee nwe ikwu nwe ibebe mara nụ ya nọ aramanụ mo nọ aramamo mamọ mani ndajọ ji nzele ome nwanne ndajọ ọja marakwala nwanne meje mọrọ na loweke mamọ ma Clinton anya nwule kento amarakwala nụ nwee nwanne be mara nụ okebe mana onye nne ya nwụrụ anwụ chai amshonye o mere ya amadi ma gaba mara nna nwa ga adụdọ Rosha nne ya nwụna ma gaba ma nna ya nụ Rosha mama ya nọ mụhe chena bụ ọ ga kpọmarala ya ịbọla ya na jumadesi eriri nene bụ ọchị onye gbọrọ nwere ike na ahụ ụra oloda ma gaba mara nna nwa ga adụdọ Rosha nne ya nwụna
kapa ha n'ofe gị rosha mama ya nọ he o ke na abụ ọ ga-akpọmara na m ebọla o oko nwa Jizọs ajụmadịsị eriri nne na-ebe ọchị narịgba nna nne na-ebe ọchị jakwa m ebọla nna hụla anụcha ọnwụ nne shigbarike okorobịa na amarala shọnwụ nne shiri ike onye nne ya ri ndụ kelelu Chineke kere ya n'ihe onye nne ya jere ahịa yobe ọ marala shanda ya yọdụọla o mama oyoyo ọfọ ndị nwe nne chọnwe ebola onye ma ya re mma onye gwelaba nnu ya nne nga mmanụ na-ebe onye nwụrụ anwụ enyi m ọkwa ngo na-ebe onwe ya onye gwelaba nnu ya karịrị m onye nne ya nwụrụ anwụ ọnwụ ebola n'ọnwa mama m ọnwụ ebola onye ma ya re mma onye ugwu melaba nnu ya onye ugwu biko bịa nga mmanụ na-ebe onye nwụrụ anwụ enyi m ọkwa ngo na-ebe onwe ya onye ugwu melaba nnu ya arịrị ebola onye nne ya nwụrụ anwụ nwee nwe ikuli nwee nwe ibebe mana no arịrị ebola onye nne ya nwụrụ anwụ kokebe mana kokebe mana kụwa arịrị ebola onye nne ya nwụrụ anwụ mapọ machifi manwe ọgụle arịrị ebola ọha onye nne ya nwụrụ anwụ bụgụle ishipa mbara mmanụ arịrị ebola onye nne ya nwụrụ anwụ mapọ machifi manwe ọgụle arịrị ebola anọmije onye nne ya mọdala nwụrụ anwụ o enye ọha ebe mana kwa o arịrị ebola onye nne ya nwụrụ anwụ mapọ ma họrọ m Solomon ọnwa egwu chula arịrị ebola onye nne ya nwụrụ anwụ basodole